Ọ bụ oge igosipụta oke omenala nakwa ọdịnala eji mara ndị Nnobi na kansụl ime obodo Idemili South nke Anambra Steeti, dịka ha kwupụtara n'igwe wee kwado onye eze ọdịnala ha bụ Igwe Nick Obi n'oge mmemme iri ji ọfụ nke afọ 2023 nke ndị Nnobi a maara dịka Ashiọlụ. MTN Telecommunication Limited, n'etu ha si eme ya na mbụ, bụ ha kwadoro ya bụ mmemme dịka ha si akwado ihe mmemme ndị ọzọ n'ala Naịjirịa, dịka usoro nzikọrịta ozi mbụ na mbụ ndị mmadụ kachasị eji eme ihe n'ala Naịjirịa. Ifeọma Ọkaigbo ji akụkọ abịa ka o si gaa. Ya bụ eze ọdịnala nke Nnobi, Igwe Nick Obi, dịka ọ na-awa ọjị nke e butere ya, kpere ekpere maka udo na ịdịkọ n'otu na ya bụ obodo. Ka ọ na-agwa ABS okwu, Igwe Obi kwuru na omenala ha bụ nke ga-adị ọkpụtọrọkpụ, bụkwara nke ha ga-echekwa nke ọma. O tokwara mbọ obodo ahụ na-agba n'ịkwalite ndị ntorobịa site n'inye ha aka ọrụ dị iche iche. Gọvanọ steeti a, Ọkammụta Chukwuma Soludo, onye a nọchitere anya ya site n'aka onye Deputy Chief of Staff nke ya nakwa Chief of Protocol, Maazị Chinedu Nwoye, kenere obodo ahụ maka ịkwalite ya bụ mmemme Ashiọlụ nke eji ewepụta mkpa omenala dị na ndụ ndị Igbo. Ya bụ eze ọdịnala obodo ahụ jikwere ohere ahụ wee chie ụfọdụ ndị mmadụ ama ama n'obodo ahụ echichi, ndị gụnyere Chief Emeka Ezeọnụ, onye chiri Ikemba Nnobi, Chief Obinna Nwajinka nakwa Chief Chijioke Akụsọba, onye a nabatara na ndị ichie nke obodo ahụ. Onye ọchị oge nke Idemili South, Oriakụ Amaka Obi, enyekwara ya echichi Iyom Ifeabata, nakwa ndị nke emere ndị ndụmọdụ pụrụ iche nyegara Igwe Obi, Chief Ụzọchukwu Eze Nwanne, Mike Ọramalụ, Obi Ọkpala nakwa Maazị CIC Ugochukwu. Na nzaghachi ya, Chief Ezeọnụ gosipụtara afọ ojuju ya nyegara Igwe Obi maka inye ha ya bụ ohere iji wee jee ozi. N'akụkụ nke ya, Chief Emeka gosipụtakwara mkpa omenala Igbo na-adị, wee kwuo na ihe ndị a na-akụzi bụ nke ga-eme ka ndị ntorobịa baa uru. Ndị ụlọ ọrụ MTN bụ ndị kwadoro ya bụ mmemme nke afọ a. Ndị otu na ndị enyi, ndị ikwu na ibe na ndị na-echere ha ezi echiche bụ ndị bịara kelee ya bụ eze ọdịnala nke Nnobi, Igwe Obi, ebe a gbakwara egwu omenala, mmọnwụ nke ndị Nnobi nakwa nke ndị si n'obodo dị iche iche gbakwara iji wee kwalite ya bụ mmemme.